anyị batara wee fụ obodo na Anambra steeti a na-ewe nne mmọnwụ. Nwaanyị na-abụ nne mmọnwụ mana nwaanyị anyị eti mmọnwụ. Mụnwa na onwe m azawago ijere 30-something years. Afọ eji mara m ka m bidoro ọrụ bụ Madam Gold. Ejighị m eje wee ebe m jere gwa mmadụ na afọ m bụzikwa ijere owuwo ka ebe niile ra. Anyị nakwa n'obi ikolo mmụọ. Anyị nakwa n'obi ikolo mmụọ. Omenala ejighị mmọnwụ mara nwaanyị. Mana anyị batara wee fụ obodo na Anambra steeti a na-ewe nne mmọnwụ, ọ bụrụ nwaanyị. So esokwana m na ndị ahụ echiri nne mmọnwụ ahụ, nne mụrụ ụmụazị niile, maka ebe ị mụrụ nwoke ka ị mụrụ mmọnwụ ha. So nwaanyị na-abụ nne mmọnwụ mana nwaanyị anyị eti mmọnwụ. Ndewo. Mụnwa na onwe m azawago ijere 30-something years. Afọ eji mara m ka m bidoro ọrụ bụ Madam Gold. So di na na-arara ụra wee fụ agadi nwaanyị bịakwutere m sị na agụụ na-agụ ya. Mbụ ihe nri oribe nri ahụ riche na nrọ wee sị nkedo afọ a na-etu m isi a n'oge odo. Ọ sị m nwa m na m ya azawara ya ijere. Wee sị na m chere ijere bụ afọ mmụọ. Ọ sị na ya ekwuchekwa ya na ntata ụra di m ka nọ ndụ taa. Ngwa di m sị ya na ihe nrọ na nrọ anara m ya aza ya mbido ya warụ. Di ma na nwa be egwu atụ wee so jee ebe Akụnaobi na ụmụ di m jee ịgba afa wee ruo ebe ahụ. Akụnaobi wee kpọpụta agbara ya agbara wee sị na ọ were afa mmụọ chiwere m mụjụ na m ya aza. A wee bata ebe a wee kwuo ya na asịsị buru oche ya m ka m dọ n'ala wee zaa ya bụ afa kwuo na m azawa na ya ka ọ ya na o wee ife na-aya m. Akụnaobi buru oche bupụtara mba ogo Innocent egwu atụ buru oche bupụtara m n'iro m wee dọ n'ebe ahụ were kwuo na afọ ahụ mmụọ chiwere na m azawa na ya. Ejighị m eje wee ebe m jere gwa mmadụ na afọ m bụzikwa ijere owuwo ka ebe niile ra. Nzawaza ijere mana egwu amara m ma egwu asawa ojoro ihe m na-aza bụ Madam Gold. So nzawakwa na ijere ahụ ọ nara m aka. Onye ọbụla ma jizi ijere mara m before di m wee kwuo na ya chọrọ igo mmọnwụ ijere. Ọ di m goro mmọnwụ ijere ahụ. So ma azawago ijere before ha go mmọnwụ ha. Ndewo. Nke bụ eziokwu bụ na onye nụrụ m ụwa bụ nwaanyị na-agwọrọ mmọnwụ ọgwụ na na-ezi aga. Onye yọrọ m ụwa nne mama m Nwamboli ọ nwaanyị na-eji agwọrọ mmọnwụ ọgwụ n'obodo mana ọ hapụta iro. Mana nne m kwuru ọ ya apụ na ọ na-agwa ha achọkwara ya mgbe ya ji bata na ha amaghị ọgwụ. So ya chọọ ije ife siri ike a na-akpọ nne mama m o jee rụọ ọrụ ha ọrụ. So wee na-anụ ọgwụ ọma nọ nsi egbe okporo nsi egbe ya na ọkụ ọgwụ ọ na-ana o wee jide ya aka agbari ya amụọ m ọdụm ebe a. So nne mama m ahụ bịakwute ma ma nọ ya bụ nwaanyị ahụ na-abịakwute na nrọ sị na m emebere ife ya chọrọ ka ife ya mere na m ka ya eme egbe ya. Ma sinsi eji go mmọnwụ ijere ọ bịabeghị disturb m ọzọ mana before ọ na-abịakwute m. So emerie ife ahụ ọ chọrọ ka emerie ya. Afọ ahụ ọ zara mgbe oriwe ọha bụ nwaanyị na-akwadoro mmọnwụ ọpụpụ. Ọkwa ya ka o mekwara na mụwa mana ma ya aba n'ebe mmọnwụ nọ wee ya gbasara ijere adị m aba ebe ha na-akwado ya. Ijere na-agba kịta n'agbanyeghị na m na-abọ ndị mmọnwụ ego
mana ha ma nọ mmọnwụ nso nnọta aka bụ ha ga-ebiere ha aka na agbanala ijere a na-agba egwu ha ma anọ ya nso egwu na-atụ m mana ọ ibe kwuru na mmemme ka m ji emeri ya nke bụ eziokwu onye gwere ijere akọ mmọnwụ niile ijere a bụ 11 years ya bụ this year na Disemba agara ka o mere 11 years ijere agbara bụ igwe so igwe bụ petra 11 years ya bụ ife iwu dị na ya dị too much ụmụ nwoke na-ama mmọnwụ wee bata n'ijere kama nkwụọ ụgwọ ndị ọzọ bụrụ ihe ala abịa mawa ha mmọnwụ ọkwa ị na-aghọta ya beti nwụ na ka anyị ha wee bụrụ nwaanyị dị n'otu ijere anyị ama ihe bụ ha bụ nwoke na-eme anyị ada ejekwu ha anyị ada aba ebe ha na-akwado mmọnwụ owe ihe kọnsaịnara anyị na ife ha na-eme ihe anyị ma bụ mmọnwụ ha gbachakwa ha kere ihe ha ya anyị mmanya anyị anaghị ebe anyị nọ anyị aha ejekwu ha iwu dị na ya bụ na owe ihe gbasara nwaanyị ịbụ ebe ha na-akwado mmọnwụ owekwe ihe gbasara nwaanyị ịjụ ha gịnị ka ha na-eme ihe anyị ma bụ mmeji ife ha kere ịgba ha duru m gaa mgbe mmọnwụ gbawara anyị agbagharịa jee nụrụ n'akụkụ anyị na mmọnwụ ahụ agbakọ egwu ọbịa ojekwu di m amama ihe ha ji eke mmọnwụ o di m ka ha na-amị di m anọ ojekwu nwa nwoke onwe ihe eji eke ijere gbasara amahama ego ole kọnsishọn anyị ama aka anyị adịghị na ya o di m ka ha na-ejekwu kuo mmọnwụ n'aka ya ọ ya gwazi anyị bụ na o nwekwe ndị bịa ke mmọnwụ na ha na-eje ebe dị etu mụ amago na onye kere mmọnwụ na m ebu nkwụ jere ife mgbe m kwadoro ije ife akịrị ịgba ijere dịrị m baa mbunyechi onye ahụ ife agwa ya ebe anyị ya nọ ejezie buru mmọnwụ ha bịa gbawa gbaa mmọnwụ gbaa adamma gbaa polisi gbaa nne mmọnwụ na nna mmọnwụ onye kọsaịna na ya ebe ahụ onye obodo ọha eje o nwere obodo ojebere anyị gbara ma ebuzo last year anyị na-ejekwa na pọt onwe ebe anyị ahụ eje anyị jere pọt na Disemba gara aga Disemba 7 anyị jere pọt anyị na-eje mba ya daba na moto mmọnwụ nọ onye chatara moto ijere anyị ya ego moto ụmụ nwaanyị eji bịa adịmaba na moto mmọnwụ nọ apụtara m ụwa na ya ka